ịghọtara na nweta gị imigodoro m nwa jump but gaa n'iru biko ewere iwe okwu nkwubeghị ọnụ gaa n'iru chefuo na m bụ nwaanyị mana m bụ nwoke na nke ọzọ na ọkwa ịghọta ihe m na-ekwu mgbe m gosi gị egbe mana mma ngosi ya ebe a iji efu egbe m na-ebu egbe unu niile ji enwecha egbe onye niile nwecha egbe ma nke ukwu ma nke nta ma nke nta onwe ụdịka nke ị chọrọ n'ọdịrọ anti ndo ewele iwe nna nsogbu anọ gaa n'iru anti mmadụ ole tarala gị na ofu onye tara mana mara afọ ya onye tara gị ma afọ ya nwa agbọghọbịa yala ndị mmụọ ọrụ kọga braket Otele barak bishọp jiri ya nwayọọ bụrụ Otele barak ndị barak anaghị ata m calm down tem yo elekewe mkwu okwu ga-etiwe he ị bịakwala ịkpasu iwe na akwa m nọ n'ahịa na-akwanyere gị ukwuo oke ngwa gaa n'iru ị na-eme nke ọma kemgbe ị pụtara wee sọ na otu onye tarala gị yes aha onye ọwụ gịnị afọ ya bụ Chimezie oji okwu kọwa aka tapuo gị oji okwu kọwa aka tapuo gị Chineke agba ebuli elu amaghị m nke o ji mana amaghị m gbata ga gị bere akwa ka itiri mkpu akwa ka m na-ebe mgbe ba akwa ibere hia ba akwa ahụ na-aka m na-ebe ya ibere mgbe atapụghị gị ya ka m na-ebe sef ọbala chọrọ ị na-apụta m n'anya sef ọ fọrọ ntakịrị nwa agbọghọbịa Otele barak atapụghị ya ebe ọ bụrụ nwa agbọghọbịa Otele barak bishọp jiri ya nwayọọ bụrụ Otele barak nke ahụ personal Otele lanya ihe a gwara anyị sa nwoke ma nwa onwe bishọp jiri ya nwayọọ personal Otele ọ bụghị nke barak Otele gị Otele barak mmadụ ọ ga-ele otu mmadụ achọta gị ele ebe eji achọta gị permission ọ bụrụ na aka ị ga-etinye ya ọ ga-adịzi ka ndị barak niile na-atacha ma ọ dịrọ mma ọ ya ka m ji ahụ gị ama mba Otele gị yiri ọka med gị bịa nga bịa gwa m owe otu aka m ga-esheti ihe onyekwa kabed ọkwa ndụ ihe ya na-atọ ndụ genotype gị blood group gị O positive ọ ya kpọọ akara igwe ntị gị 081 31 23 9462 congrats kwe mana ihe a ga-aba na ihu akwụkwọ dum m gaa n'iru gaa n'iru I need to be careful. Come on, subscribe or that please. So can subscribe or Chineke agbago. Subscribe or like ya get share ya. Awara ya agbago. Yes, Ipi here ni share ya. Church eba mebu to I'm not playing here with your people. Abem here beta ko share. Abem ga beta ko share. Church nga mebu ma logi shinala here. Where I can hit I hit on. I had the way for Nana and I get bigger to get Laramas. I said, get the way for Nana, like Debem got home. Galas, get where part the bomb neck if you go to me. Where you are? Depend the paragraph that side there. When they call UK now, I better get on now UK. I'm of US.
I'm Damn US. you. It's United States. US now. 9:43 is your time. 9:43. Check it there. Yeah, I'm and then US. I think I just match up on my breakfast. Damn you. Bere koronya. Good morning, sir. Good morning. Namo di US no. Ma webe ebe ke yiri ghetto no de ka Lagos ya. No, Iko not pem dia there. mebuto gi here. Okay, sorry. Snow Sorry. daga wia. Agora ke sta snow daga na mba no na mbise. Onye rere asu ara. Braga be kwam se sna na ada ebe a. Lo manu snow. Ganu slow lo mare. Wa bingo se sna nya ada ebe a. Anwele onye USA hụ na dasirila mmadụ 200,000 naira cash mbụ na family members. Onye rere them you. Ego no highest and the ending of it will 50. I will bills. Asking them you 100. Them you. Look at. Kwata ahụ nọ lekwoti ihu gị dị nnọọ onye agadi nwoke na-ata. Amara m mma nwaanyị Bishop agakwala ebe ahụ. Asking them you. Ịbịa ga-abịa bịa faja m ọnụ na ama ma mekubi okwu na ishe gị mara mma weche mma nwaanyị. Onye gwara gị sị m ọya dewe fon na ala ka biliọtọ gị lara mazụ. Oke mara mma nwaanyị. Asị gị dewe fon na ala biliọtọ la azụ. Akpụrụ m isi. Asị gị dewe fon na ala ka biliọtọ la azụ. Jiri nwayọọ nọ ma akụpụ gị eze nke fọrọ afọ jiri nwayọọ Bishop. Ana m akụ ọkpọ ebe a. Otele Rosanna. Yeah, all my profession. Ana m akụ ọkpọ. Ewe bossa. Owe boss rest. Ya ọ ihe m na-arụ na America ana m akụpụ mmadụ eze. So jiri nwayọọ ị na-eti mkpu maka ise enweghị ntutu nọ m n'isi anaghị m eru ntutu. Ara na-agba m. So ị na-agwa m okwu inwetu onu gị. Na ihe m na-ekwu. Ewu na boss ihe we boss rest. Yeah. Whatever you like kpọ ya. So ahụla m na eze nọ gị n'ihu ofu apụọla. Just wetu onu gwawa m okwu. Eyiri m nwoke. Abụ m nwaanyị but enwere m men mentality. Yes. Kolabondo ewele iwe kola. So ihe m chọrọ ịgwa gị na-abụ ị ga-eji nwayọọ na-agwa m okwu because onye ọbụla na-abịa na your life mara onye ọ bụ. Rocha night this night njeje kocha ọkpọ ihe nidi m onye na-eti m mkpu n'isi because ọ na-ata m ata n'isi. Ị nwere ike iti m ya mmego taa eze ga-awụsịa n'ala. Collabo is okay. Dewe phone na ala bilioto biko. Anaghị asị bonsa bilioto because anyị enweghị ahụ nwaanyị ihe m nwere ahụ nwoke ahụ m niile fụrụ afọ mbilioto ihe gara ahụ kankan bone ị gaghị ahụ uru enweghị m ike enweghị m ara ta anaghị asị bonsa bilioto. Ihe ga-anwụ ndị ga-efu ozu n'obi. Ya hey lanya ace lanya ya oti lanya oti masị nwere body odor le onye otu ga-agbatụrụ ya shikwe ya warning. Come on down. Akwa nwa na iwepala ya. Iwepala nwa ihunogo. Ogwa angebozachi. Gwa angeboz nlu ha lota njikwa ajega. Leg ihunogo ezegen, ihuna ezegen. Ima ke fopala. Kena nga angewepia. Mbola mbira na live gena sina mi nwona hoshi gena akpari m ihunogo nwetega Bishop ama ataga na personal me ka togo daga na n'imi. Akwa nwere biscuit bone n'imi. Ama apapia. Look at me, Bishop, look at me. Nwetega. Each is na me forgive olaga. Aga ma forgive ka nwa. Forgive ka nwa, aga ma forgive. Nlo ala me bo so ya. Ma me sugie. You need to forgive ola nwetega me sugie. Nwoti shekwachi ihu nkịta apụghị arọtụwaila. Nwoti shekwachi ihu nkịta apụghị arọtụwaila nwa bingo nwụrụ anwụ. Branga bịala faka m ihu. Lee ihe mere inherit n'aka nna gị ya wụrụ ọkpọ ịkọ ọkpọ nna. Lee ihe mere lee ihe mere ma o nweghị m otu. Lee ihe mere inherit n'aka nna gị
ya wuru box eko Elehe basra. family fam eko madago Elehe basra. enwere ihe nna gị mere de were gị kegbe fotoro Elehe basra. ya wuru boss Imonye nna ya mo, wuru boss imonye nna mo. n'ọgbọ Nna imonye nna mo. gaa lee ndị niile gara obodo nọcha nga gbere nna mo genti nna mo kwa nna mo kwa eze obi nwa akwa imonye eze obi nwanne. Imonye eze obi nwanne. Ko Araban kwa na ga-akparịta nna m jikọ nwaanyị biko ikukwula bụ biko adịghị ọhụkwa ihe werekwa ya serious merekwa ka anyị ma ide mmiri ezinụkọ keji adịghị mpa nwere kwa gotokpo ogo biko kparịkwala nna m adịghị enwekwa problem adịghị nna gị ahụ ịgala ahụ lekwa problem jos m personal me achọghị m ka nna m tokpo ogo na prison ma ọ tokpo ogo na prison mụ agada akụle gị ihe ma prison ya sef ọnụ ụlọ ọha personal me chi enwetago ụrụ kpọte let the bishop lay Bishop, eze abụọ, iji m ụgwọ eze abụọ. Mkparịrị ihe eze abụọ before, but right now, ihe iji m now ihe dịka eze 5. Because ịkparịala m ihe gbasara ochie, kparịa m too much. So right now, iji m eze 5. Bishop, aga m forgive you. Forgive you ka m nwụọ m. Aga m forgive you. Ịnọ m n'obi. Damn you. Don't okwo yi chiro okwo shovel eji ekpa eji arụ ụlọ elo onye m na-eme ntacha wo na abụọ ka wo fo onya anya abụọ ayala anya ọrụ na abụọ na bela nga bịa mamuka una ati serious here achọ m noise na that environment akwe man ihe ọwụla emere nga ga-aba n'ihu akwụkwọ dum nga n'iru aya ele the second person ngwa ndebongwa ono the way phone pupụta tiri kpudishi hey pupụta tiri kpudishi go to the azuike ade no buru azuike moringa tree bịa nga bịa dere m onye ọbụ onye ndeke ebe ahụ hụrụ ndị ole onye ka ishiga ihe a gị na nwoke bi nwanne m aya dewe phone anala unu abụ ebili ọtọ ka ele azụ achọ m na-ahụ nkwu na anya si ya dewe phone n'ala unu ebili ọtọ la azụ Hello, yes, also. Akuna book up the mental. Honor. They share cutting now, come now of man. May share the cutting the meshi. Am I here we meshi? Eh? Okite, may share cutting now. Otele the knock and corner. May share cutting now. Do I for more que bagara? Asibuna po lazo. Ana nazo, okangwa. Do I for ton no? Telero sana. Amwa ke. Ogwe mo nye ke deka. Lanam deka bishop, lanam deka, donadam deka, le mama ya ni hwa bolam deka. Mo ade ma ya di afakara. Sireki. Passion amwa ke. Telero sana. Taka bu mama ke na agba. Iwe na talk on the hang lele. Mio, wa ya na bara sia mio. Taka bu mama ke branga bia akpakashiro no. Abolam deka bishop. Bia yellow fever bia nga ka make interview half of this ekigbe yellow fever turn no Adonka. Hey, go me abo. Kelero san bia po no dia me your assistant we chelam ne gbegbe ba Una obam di gbegbe. watch Italia but we surely ke watch Italia and man the weekend
Come on, subscribe or that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am bag. And watch it I get back. You just know what ya taku shares the for what? Subscribe or for this place. Chile Kabago.